Na mbọ a na-agba ịkwụsị ndị agboro ịkpa mkpamkpa na Anambra steeti eguzobego usoro iwu ka enye ndị agboro ọsọ na steeti ya bụ nke eguzobegoro n'ụlọ ọgbakọ omebe iwu a. Onye bulitere ya bụ majority leader ma bụrụ onye na-anọchite anya Ekusigo constituency sa Ikenna Ọfọdeme bụ nke egbochie ndị agboro nye ha ọsọ na Anambra steeti. Emela Chigbata pụtara anya ụka. N'oge ọgbakọ ahụ n'ụlọ omebe iwu na steeti a ka ya bụ amụma iwu bụ nke enyochara ọfụma na nzukọrịta nke ndị omebe iwu. Ya bụ amụma iwu bụ nke mere ka ọ bụrụ iwu site na motion nke onye isi ndu nke ya bụ ụlọ omebe iwu wunitere bụ Sa Ikenna, ebe onye ndu nke ndị peknarịsịn bụ nke kwadoro ya bụ Honorable John Bosco Akegbuobi ma na-anọchite ọgbọnta nkwado Nnewi South nke mbụ. Okwupụta okwu ya bụ n'ọlụ omeiwu bụ Right Honorable Somtochukwu Udeze mere ka amata na ya bụ iwu ga-ebido ọrụ bido na abalị 10 nke ọnwa April 2024 ma aka na-achị steeti a biechia ya aka bụ Ọkammụta Chukwuma Soludo. N'okwu o kwuru ka enwechara ya bụ ọgbakọ ka onye isi ndu nke ndị kachan bụ Sa Ikenna sịrị na ya bụ amụma iwu eme ka ọ bụrụ iwu na ọ ga-enye aka ịfụ na ndị na-arụ ọrụ agboro na steeti a bụ nke ga-ebelata. O mere ka amata na ọrụ agboro bụ nnekwu nsogbu nyegara steeti a ma kọwaa na ya bụ iwu ga-enye aka fụ na ọnọdụ gbasara agboro bụ nke emebiri kpamkpam. Site n'ụlọ omeiwu, abụ m Emela Chigbata maka akụwa ABS.